nya mekezie ego ibo nya m ofu ilu na alụzie ndị a nke fon family bill gị don't worry kinye godiri m high star nwanne Asụsụ Igbo ọnụ Asụsụ Igbo gịnị ka ndị Igbo anyị na-akpọ infection gịnị bụ infection n'asụsụ Igbo I don't want peace. I want problems always. Infection gịnị ka ọ bụ n'asụsụ Igbo ọrịa zoro ezo infection n'asụsụ Igbo bụ arịkwa ma ịkpọ ya ọrịa arịkwa gịnị bụ 5,000 n'asụsụ Igbo gbanwee 5,000 n'asụsụ Igbo okay okporo ekpege ekpegise okporo ekpege ekpegise ị bụ onye Ibizikwa Iza abụ m onye Igbo biko ọ bụrụ asụsụ Igbo ka anyị na-asụ Central Igbo nya Igbo nzube nyawa ka ị ga-asụ ihe isokwa kịta bụkwa Igbo mana ọ nwere ebe a ga-ezije ihe ijije ọ bụrụ onye ọbụla ga-aghọta ị na-ekwu gịnị bụ 5,000 n'asụsụ Igbo gbanwee ya n'asụsụ Igbo lie m ego n'asụsụ Igbo nzube gbanwee n'Igbo nzube 5,000 okay ọ tara amụ njụ oge ọzọ cherekwa ka m bịa kedu ihe na-akpọ infection n'asụsụ Igbo ọ bụla dị ka nna ajụ nke iwetabeghị ọnụ gị isi Igbo bụ anyị kpọrọ infection arịkwa maọbụ kpọọ ya ọrịa arịkwa gịnị ka ndị Igbo bụ anyị na-akpọ tomato gịnị bụ tomato n'asụsụ Igbo I don't know. Which one's a cup of tea? Kwuo I don't know. Ngwa gịnị bụ tomato n'asụsụ Igbo ị ga-ekwute nwe ya ọkwa iji esi nri kwa ụbọchị I just but like I just came to Ebonyi now. Okay, ebe isi wee kee m otu Ebonyi now. Abuja. I don't see am say you think say I dey follow you play. Tomato n'asụsụ Igbo bụ ife ndị be anyị na-akpọ otuboala otubo ịmụta gị ugbu a gịnị bụ estate n'asụsụ Igbo estate Amarom. Estate bụ ọba ụnọ makwa na ịkpọ ya ala na ụnọ ọba ụnọ ma ala na ụnọ gịnị ka Igbo anyị na-akpọ star gịnị bụ star n'asụsụ Igbo ugegbe ugegbe ị na-enweta onye a na-ekwu ife a isi na star bụ gịnị star bụ ugegbe na ihe na blink ọ sị na star bụ ugegbe ihe na-eme gịnị na blink ezigbo onye Igbo ngwa ka nkọwa nkụzi elu gị aka ịmelụ ya abịa na nke mbụ star n'asụsụ Igbo bụ kpakpando ịnụpele ebe e kwuru ya mbụ watermelon gịnị bụ watermelon n'asụsụ Igbo uche ga-adịkwa ya gịnị bụ watermelon n'asụsụ Igbo mana ị chọrọ ime ya nwa egoro m ego m ọ satara ya nwa bịa nso ka nkụzi elu gị watermelon n'asụsụ Igbo bụ ife ndị be anyị na-akpọ anyụ mmili gịnị ka na-akpọ pọpọ n'asụsụ Igbo mana ị gwara ndị a nụ ife ebe a pọpọ bụ ife ndị be anyị kpọrọ ọkwụrụ ezi Igbo be anyị kpọrọ ya ọkwụrụ ezi ekene m unu gịnị ka a na-akpọ weda n'asụsụ Igbo ị na-eketa ifu na chi ejiwe ego gịnị bụ weda n'asụsụ Igbo ụbọchị 70 years old man. Then Tiagasa. Ihe ndị Igbo anyị na-akpọ weda bụ ihu igwe ilu igwe kedu ihe ndị Igbo anyị na-akpọ tomato eji esi nri gịnị bụ tomato n'asụsụ Igbo Tomato. Amara m nke a n'asụsụ Igbo 70 years old man. ife ndị anyị kpọ tomato bụ otuboala nya otuboala bụ tomato n'asụsụ Igbo Okay. ịmụta gị Amụtago m ya. ngwadalụ
gee ntị njụọ ga ajụjụ ya ma ịsatara ya ịnọ n'uru ịsata ijide ego a ịsatakwana ya nkụzi elu gị ya nnawa ajụjụ ịbụọ ka m ga-ajụ gị ọ bụrụ ịsata ofu anya ka ya ịbụọ ịsata afọ Igbo jide ego a onye gawa n'ilu gịnị ka ndị Igbo be anyị na-akpọ gịnị bụ star n'asụsụ Igbo onye si n'ile okwu a ga-enwetara ya gịnị bụ star n'asụsụ Igbo Star n'asụsụ Igbo. Kpakpando. Kpakpando. odo ga anya Yes, kpakpando. There is kpakpando now. kpakpando Star. star bụ kpakpando ịnwetara ya nido gịnị bụ nido n'asụsụ Igbo nido Amarom nido. kedu ihe ndị Igbo be anyị na-akpọ worm na-ata mmadụ n'afọ worm gịnị bụ worm n'asụsụ Igbo ịmarụ mana ị chọkwa ịma ngwanye m ego m ọnwala nke ịsata gịnị na gịnị ka m jụrụ gị gịnị na gịnị ka m jụrụ gị nido na worm nido bụ ihe ndị be anyị na-akpọ ntụtụ onye bụ nido n'asụsụ Igbo worm bụ okpo kwuo ya okpo gbaa mbọ n'asụ Igbo na Igbo na-enye ọbara ekene m gị wadalụ nwanne sụbakwa Igbo ọnụ sụbakwa Igbo diọkpa sụbakwa Igbo nwanne sụbakwa Igbo nwanne nwunye m sụbakwa Igbo ọnụ sụbakwa Igbo